Ochi, Naganiru, because you walk off the top. Where can you get us? Get out of here. Eze-Ana ugochitubelu. Ụzọ mmadụ oraifite, ị ga-adị. Ọdịnala bụ isiokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị, ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ na abalị ọ nọ na nkuzi. Eze-Ana, Eze-Ana ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu, onye ọma gị ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu, onye ọma gị ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, ugochitubelu ga-adị, ugochitubelu temple ọ ya adị. Maka na eziokwu anwa chacha, ndị ụka eluigwe anyị from the back, ndị ochie from the back. Fọdụ sikala aka ghọrọ ụmụ Igbo, si anyị rapụ nke anyị na nke feka mma. Bụrụ Baịbụl bịa, akwụkwọ akụkọ, wepụkwa chọọchị fa, okwulu ụka agakwa. Good morning, good afternoon, good evening, depending where you are. Lovers of Ezeoku TV, I welcome you all in today's section of question and answer. We have again in our midst an ordinary evangelist. Sir, please introduce yourself. Yeah, my name's Ogbuefi Eze-Ana, ugochitubelu, oraifite. Abụ m onye isi nchụaja ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. Thank you. You're welcome. Before we proceed with today's question and answer, anything else, do you have anything else you wish to say to our viewers? Yeah, viewers all over the world. Echefuna, na China na-achụ n'ọnwa nke ọnwa Febụwarị ka na-aga n'ihu. N'ụbọchị ikpeazụ nke ọnwa Febụwarị ka anyị ga-achịkọta ya. Echefukwa, nọọsụ ndị so na ya bụ aja ga-enweta ihe onyonyo nchịkọta ya. Dịka isi mara, anyị anaghị esho ihu ọrụ na social media or testimonies. You know why? Not necessary. Ọ bụrụ na ị chọrọ isonye na aja ihe abụ aja mbụ n'elu aja esikoro na ya bụ n'imirikite ndị mmadụ elu. Anyị malitere ịchụ aja ihe karịgoro arọ na abụọ. O nwere ndị na-esonye n'anya na aja since anyị bidoro ewe ruo date. As we speak, o nwere ndị bụ ụka 2024 as a whole. Ka ha dị sure na ha eme isoro any month. Aja mbụ n'elu ka ọ bụ dịka nsogbu. Iche isonye na aja ihe ị ga-eme forward ya 3 prayer request. You made a token donation to the account number. The chat is them now WhatsApp. One other details I need for you in order to book you. Here in a mail when I know your prayer request, they will altar, not to utter, not go for no cook you when you see the over trouble. I know one who was see as I did and maybe get to utter. Go for me Saraka. Bagotane to utter to entity support as Mahamad. Just an event to utter way, Saraka. I can tell you, Nikkei and Ajana to me. Yes, ọ bụrụ na ị chọrọ iso na aja nke ọnwa Febụwarị ma ọ bụ na nke ọnwa na-abịa, ihe ị ga-eme bụ ịchaatị m na WhatsApp 08138243871. I repeat 08138243871 ma ọ bụ 08057837672. I repeat 08057837672.
ọnya bụ ihe kwesịrị ịma. Ọ bụrụkwa niile esonyere m site n'Eziokwu TV, ọ bụrụ na o nwere nkụzi anyị na-anụ taa ma ọ bụ nkụzi ndị nugoro mbụ ịchọrọ ịwọchị fon ya na ma YouTube channel Ogbuefi Eze-Ana ugochitubelu. Ọ bụrụkwa na niile esonyere Eziokwu TV, o nwere Nollywood movie ọbụla ịwọchị na chanel anyị ịchọrọ ịwọchị ọzọ, jee na Ugochitubelu Movie Productions na YouTube wọchị ya, ma ọ bụ na Eziokwu Great Movies na YouTube wọchịkwazi ya. Ọ bụrụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood Movies na YouTube wọchịkwazi ya. Ka ị na-eme nke a na-emetụ aka na share button, na-invite ya friends ka ha nụ ma ọ sonyere administration anyị. Ka ị na-eme nke a ka Chukwu Okike pụrụ ime ihe niile gozie gị n'ebe ọ dị ukwuu. Daalụ. Thank you. Let's dive into this question. The first question is, can spiritual work be done anywhere? Yes, thank you for that question. Actually, I metụrụ ihe ndị aka na our social media handles. Mana maka ihe ndị our fans na Eziokwu TV, anyị chọrọ ka anyị chịkọta ya. Ihe anyị kọwara the straight answer to that question bụ yes. Spiritual work can be done anywhere. Maka onye nwere the powers, onye nwere the ability, and onye understand how things work. Yes. Ihe m na-achị kọwara gị bụ na ka m nwere ọrụ mmiri maatụ. Ọ bụrụ na ị nwere that connection and that spiritual strength ị connect with ndị mmiri, ị nwere ike ịnọ na mmiri ọbụla wee lụọ ọrụ mmadụ ọrụ mmiri. Ihe ọmụmaatụ ọzọ, mmiri Naija bụ mmiri jikọrọ mmiri niile nọ n'ala Igbo. Mmiri ọbụla dị direct link to Niger, you can as well nọ na ya bụ mmiri kpọkuo mmiri chi onye anwa binye ha bụ ibu and the link ya ha enwe harmony. Nye ntị ka mmalụ ga-atụ. Ọ bụrụ na ị ghọtara how things work, ị marụ na ọ bụrụ na ị bụ nne na ị chọrọ isendịrị nwa gị ihe na Abuja, ọ bụrụ iwu na ị ga-esi na village kwakọrọ ihe niile anwụ ị ga-enye nwa gị, banye moto wee jewe Abuja ka ị wee deliver nwa gị ihe na Abuja. Ị nwekwara ike package those things ahụ mee ewe pin ọmaruo. Ị nwekwaziri ike iwe nyawa ife binyekwara onye ma ụzọ ebe nwa gị bụ na Abuja o deliver ya. So there were so many ways to kill a rat. But here then you have now what some people don't know before Amaron name exist. So here na check while again na onye nwere the ikikere that understand how to summon the spirits can actually deliver, send their message across to them. N'afa gị maka na ọ n'ike Chukwu ka ihe niile na-eme. Onye ha ga-eguzo n'ike Chukwu wee deliver anyanwụ message maka na ọ n'ike Chukwu ka ihe na-eme. Nke ebu abụ ọ bụgo na mmụọ dị be nna gị ka ị chọrọ ikpo okwu, mana maka ihe na environment adịrọ conducive ịnọ na be nna gị wee rịa, ị nwere ike ịnọ ebe ọbụla na onye maara anya how to make the circle do ana. O nwere ike iwere nzu mee circle tie ọgwụ ogirisi ọ mmụọ ọbụla sere anyanwụ kpọọ ya chụọrọ ya anya n'afa gị, ọ ya aga. As long as onye ahụ understand the principle and have the spiritual strength to summon them, ọ ya aga. Ihe m na-achịkọwara gị bụ na mmadụ nwere ike ịnọ ebe ọbụla kpọkwa ụmụ mmụọ n'afa gị rụọ spiritual work ọga. Ọ bụrụ iwu na spiritual work must be done in your father's compound. Ọ bụrụkwana iwu na mmiri na spiritual work ọrụ mmiri gị must be done na mmiri be nna gị, ọ bụchara iwu. Onye nwere the connection with ndị mmiri amarugo how to contact ya ndị mmiri and deliver the message to mmiri ọbụla ọ nọ ya to pass that gift or whatever you will to them and they will accept it. Kama na ọ na-abụ ihe ụfọdụ ndị emewuru eche na ọ dịrọ possible. Ana m achọ ịkọwara gị na mmadụ ọbụla onye nwere the strength nwere ike ịnọ n'elu altar kwubie okwu n'isi gị ọ bịa na mmezu. Ọ bụrụ iwu na ọ ga-aga na altar be nna gị, ọ bụrụ iwu na ọ ga-aga na mmiri be nna gị maka na mmiri be nna gị bụ ala altar. Mmadụ nwere ike ịnọ n'altar ọbụla wee kwubie okwu ọ bịa na mmezu. Ka nchịkọta ya ka mmarụ atụ were ihe dị na Baịbụl marụ atụ. O nwere onye a na-akpọ Eli, nwa onye a na-akpọ Elkana and Anna. Elkana bụ a priest, nwunye ya second wife ya bụ Anna amụtara nwa. Ha na-achụ àjà na-aga ọfọ na-ekwubi okwu na-ebe ekpere n'isi ha ka ha mụta nwa, mana ha emewuro nka.
mana o nwere mmemme ha na-ada ejebe annual festival a na-akpọ mmemme Shilo ha na-eje. Nke arụ ahụ ha jere orie a na maka ihe na ọ mụtara nwa ọ na-ewuti eje n'ihu ọta na-ebe akwa na-ama jijiji na-ayọ Chineke gịnị mere o ji chefuo ya, na-akọwa ka o si dị ya n'iru Chineke. Onye amụma onye nchụaja nọ ebe ahụ a na-akpọ Eli wee nọrọ ebe ọ nọ wee decha ya wee fụ ka a nọ na-ama jijiji wee sị ya na ịṅụọ na mmanya. Ọ sị ya nna m kwuru nwụrụ mmanya ọbụla ya ṅụrụ kama na etu o si dị ya n'obi ka e ji bịa n'ihu Chineke ka e dowe obi ya gbasara ya etu o si wee dị ya. Ọ sị ya nwaanyị maka ihe okwukwe ị nwere ka ị na-anọ udo ka Chineke mezuoro gị ihe ịyọrọ. Ihe a bụ nnukwu onye nchụaja kwubiri okwu n'isi ya. O wee narụ onye na di ya wee mekọọ o wee dị ime wee mụọ onye na-akpọ Samuel. Ọnya batara o ji banye bụ nwa ayọtara Chukwu na ayịyọ. Ihe m na-achọ ịkọwara gị bụ mana ọwụ ayịyọ ọ nọ na be nna ya na-ayọ, ayịyọ ọ nọ na be di ya na-ayọ, ayịya die bụ Ekana nọ na be nna ya na-ayọ n'isi nwunye ya ka nwunye ya mụta nwa o nwetawuru ya. Mana onye nchụaja ọzọ dị haya nọ na different altar bụ ebe ọzọ abụrụ be nna ya kwubie okwu n'isi ọ bịara mmezu. O nwere ihe ịghọta. Ihe m na-achọ ịkọwara gị bụ na onye nwere the ability kama na ọtụtụ ndị mmadụ based on their spiritual level they are limiting themselves. The power of the sun energizes the whole universe. For that reason, ike Chukwu zuru mba dum. So mgbe ọbụla Chukwu chetara gị, Chukwu nwere ike ịnọ n'ọtụ ọbụla wee gọzie gị. Daalụ. Thank you so much. Yeah. Is that an attack? I mean, when someone falls down at night, when he or she wakes up to go his or herself or do another thing? Yes, this question, maka o nwere ofu onye sendịrị message yesterday. Wee sị m na ya nwere attack. Isi akara attack o nwere. Ọ sị m na ya nọ, this person is from Enugu State. O wee sị n'ime abalị na ya bilite ka eje izi onwe nwoke ka ọ bụ ya nna gwa a man of around 40 years. O wee sị na ya bilitoro bịa mama na-abịa ya bilite. As usual, etu isi eme mmalite n'ike jewezie ka ọ ga nyụọ mamịrị. Immediately ya zọrọ ụkwụ 1 and 2 ya furu onwe furu gba ya daa. Ana m achọ ịkọwara na ihe a mere nyenwa na onwe efu nyenwa ọ sị na attack mana amụcha ama m wee sị ya nwoke nke mbụgoro na ihe a mere enu abụrụ attack ọbụla. Ihe mere na that young man abara stroke. Ihe mere na ọ bara stroke na ọ ka dị young. Some of the veins and some of the sentences na ahụ ya ka dị very strong. Ọ bụrụ na a man of 60 something years that stroke is set to in. Enwe ihe na-aghọta. Ihe m na-achọ ịkọwara gị bụ ka m gwuru solution. Ihe niile abụrụ attack. Ọtụtụ ndị mmadụ na-adanye n'ihe mgbu dị iche iche. Ọtụtụ ndị mmadụ adago stroke because of ụdị ọnọdụ dị etu a. Have you asked yourself why this kind thing na-ahapụ karị n'abalị? Ụfọdụ nwere ike sị na onye nwa jere ije saa ahụ. O bilitara manje ka o je saa ahụ ma ọ bụ na o bili ka o je nyụọ mamịrị asị ọta na ngwa ihe mere ihe niile abụrụ attack. Mana atọrọ m ndị mmadụ because ọtụtụ ndị mmadụ na-abịa from the mindset of ndị ụka. So ihe ọbụla bụ attack, ihe ọbụla dị attack. Ka ngwa ihe mere ọga madam na-ege m ntị. Achọrọ ka m pass this vital information ga-enyere gị aka ma ọ bụrụ na ipe attention adequately. Na ihe mere ọ bụrụ na i wake up onye dị younger nwere ike wee filuchara ya because of na as your age some of the vessels adịba weak. So always on certain unnecessary pressure that occur in the brain or in the veins enwere ike nwee burst. Ọbara abụ ebe o kwesịrị ịba ọbara nnukwu ọya ma ọ bụ stroke maka onye gbanyetego na age. Mana maka gị onwe okorobịa enwere ike ma ga-efiluchara ya. Yes. Mana ka ngwa ihe na-emenụ. Ọ bụrụ na ipe attention na ihe ifuna some of these things ị na-akpọ attack abụrụ attack. All natural occurrences na-emenụ. Mana because of lack of vision and knowledge akụziri ọrụ gị na-emenya mistake. From today going forward, ọ bụrụ na i wake up for any reason at night, ịma na mgbe ị na-alahụ ụra, the body nọ n'ihe a na-akpọ ihe m na-achọ ịkọwara gị bụ na ọ bụrụ na itolitego, ọ bụrụ na for any reason you wake up in the night to answer nature's call, best thing you ga-eme once you wake up, once you already wake up on the bed, you are still lying down on the bed, don't just
wake up immediately. You know why? Whenever you are asleep, your body on a system in a mode of hibernating. Hibernating simple means that the on a computer, on a computer language, you have that the computer is not working at with full strength. By hibernating a system, the system will be consuming less battery. You know why? Because all the vibrations of the systems are not working. So when the spirit in you detach a little bit from the body. So the body na sleep. The blood circulation draw as usual as if it's the same thing when you are awake. Now, if you are asleep, the blood circulation is very slower, and the air rotates everywhere, all the organs with the same force. So so blood circulation outdoor the same thing name. So but some organ like the brain adding water enough blood circulation when or the heart they beat. But or they push you over because yes. So he goes in email while we the town. He can be. No matter how pressed it is, that time stretch your leg, shake your leg, both left and right. Shake your arms, do like this. Do your like this. By so doing, you are activating, giving signal. So those organs, cells, now control those organs. You understand? Once you shake here, they go, then, on the motor tremor here, show you in a bed. While you messing around like 2 minutes. You may have like 2 minutes. Then we breathe in a bed. All a bed, you breathe in a run for like 2 minutes again. Yeah, making it total of like 4 minutes. Then you will be there. In a minute, because while we breathe, he just signal to the entire body that you are awake. Now the blood will start circulating. Oh, yeah, but I no actually use engine motor because engine motor last year. It start engine again for the first time in the morning. It allow it to steam. I want to start about to tear a gear. Maybe a engine. You know why? Because you need to tear the motor into motion immediately, while the oil have not circulated within the metals and they avoid frictions. So man, it starts your motor, you're happier. You may need start your going to don't go on everything on the signal. The oil now passes in every both tappets everywhere and what other lubrication if you take care. If not, I want to start a motor, you tear and get into motion immediately. A man a motor will keep you better. More crash up your problem. What here now? It was a man is moving that. So now is the time. Before you need into motion of walking, it goes up. What go on to the Karogi weak circulated blood. Oh, yeah, we have been on the mad. At old age, when the vessel are very weak, Oma had to wear boss. Oma, before you know it, another and the other house too. By the stand the mother said they are that. So I hope nobody hear what you need a attack. Yes, everyone give attack actually. Mana, our sudden mechanism we go to know attack. Then this particular one numeronia attack. Yeah, well, do to know money weak. And because avoid their especially when they are going to bed. Or even when you are waking up, when you wake up, don't take cold something, cold water. If you cannot take, if possible, you can take warm water better. If not, take room temperature. But don't take anything cold water. It will not help. Thank you. Thank you so much. The third question is, what is your take on so many strange illness nowadays? Or do you think it's also an attack? Yes, I told them, man, on I teacher. Like I will rise.
report of cancer. And will rise report of cholesterol and rest of them diabetic and everything. The other time somebody was like telling me that then will a little a child of let's say 12 to 14 years with diabetes. Okay, for me, they have has on the has on the man name attack. So nobody ever added to a boy attack. Everybody ever added to a boy no uncle. You know, yet not take one now. Some of these things, or and them man and I are on the rise in lifestyle. You understand? You cannot live your life in carelessly. Maybe you're a chain smoker. Is harmful to your health. If you know somebody too addicted to alcohol, you need to come out of too much intake of alcohol is jeopardizing your health. Yeah, so and the word to make things worse now, the man they read jokes. No, they are drama. What the type of food you eat? Let me tell you, when God created this universe, He created food, natural food that will be good for human cells and organs for healthy living. Onya bata ndị nna nna anyị ha maka ndị na-ajụga ihe ndị nna nna anyị ha mere. Ndị nna nna anyị ha chọpụtagasịrị ndị mmadụ ga na-eri ka ndụ ya dị. Chọpụtakwazị ihe mmadụ nwere ike ị na-eri dị ka ọgwụ ka ndụ ya wee dị. So gịnị ka m na-achịkọwa? Ihe m na-achịkọwara gị bụ na all the food ka mmadụ ga ka m were ji mmadụ ga ji contain all the nutrients, the vitamins your body needs. God Almighty created for the purpose of man to live well. Man, no why not like that? Instead of mmadụ ị na-eri those things Chineke kere, name them. The cassava of this world, the mangoes, all the fruits, vegetables, and foods for the betterment of man, like breadfruits and whatever. Man, a human being abandoned those food, went ahead and formulate some kind of food. We know about noodles and so many other junks. People depend largely on junks nowadays, neglecting eating fruits and vegetables that are healthy, and our body is meant for those kind of food. So, eating natural foods will give your body all the nutrients and vitamins the body needs. But nowadays, we base more on junk food, which is not healthy for ourselves. Ihe na-achịkọwara gị ụlọ ihe ndị a ndị mmadụ na-eri kịta onye nwa bụ nsogbu ya anyị na-enwe n'ụwa taa, ihe a ndị mmadụ na-eri. So gịnị ka m na-ekwu maka ya? Mind ihe ị na-eri n'ọnụ. Ihe ndị ị na-eri n'ọnụ ọnya butere kansa, ya butere ọya dị iche iche, amaghị ihe a na-arịa, amaghị ihe a na-agwụ. So those things, mana ọ bụrụ na anyị ga-pay attention n'ihe anyị na-eri n'ọnụ, if something healthy, taking enough water. Some people, when they are eating, they depend solely on mineral waters like Coca-Cola, Sprite, and the rest of them, thinking na ha na-eri uru. Ọga what do we na-eri? Ihe abụ ọya ị ga-aya na old age ka ị na-akpọ. Assume where you can take some of these things, but minimize it if you cannot stop it. Man, whether more the possible. No more than they are there, those things are the very possible. So, man, I'm not taking a while ago. Bambo fully work for Aka when Aka, if you want to make a star, here by some junk food. Because here they are weakening the cells. I did go some of the food I need that are organic foods. Our fathers depends on organic foods. But now it is my fertilizer and some kind of chemicals. We do a protect more, we do a farm. So those chemical contents or that digest well with the cells and tissues in our human and organs on it to potassium. What will do those organs? These organs had the weak. All nyabuna snail, we have a snail with kidney problem, then we have one, and then we'll come on. So all those things we have the problem. So pay attention,
Make sure you eat healthy food and drink enough water daily. So, but all the man they pay attention. I will from the money they say go there jobs. About their pizza, about their shawarma, about all those things. For their life, they depend solely on that kind of food every day. So me never hear always in boy you set in or singing again no attack. So then I check what before you go no attack, check the kind of food you eat. So when you go to see we have chemicalized food, but why now? Because chemicalized food they need the farmer again while on it to jeopardize the health of the consumer. So he get able from time to time detoxify your system. Yes. Thank you. So when the governor before the high lady, when they are cause too much illness, na lifestyle lie. Attack. Thank you. Thanks for that eye-opening answer. The fourth question is, what do I do when things are not moving well? Yeah. Thank you for that question. Na mgbe ị na-ere anya fụ na ihe adị aga ọfụma, agba na nkịtị. Ndị Igbo na-atụ ilu sị na ọgba na nkịtị kwere ekwe. Yes. As no ọbụ na onye kwechi ekwe. This world we are seeing is not God Almighty is not for the Christmas. That even if when you did not ask for something, the thing will not fall from heaven. Or things that don't work that way. Things don't work that way. You must work those things out. All you can do is go Matthew 7:7. Or say yo, you got your chong, you got your koaka, now you're marrying. You make an attempt. This is what I want. Then seek for those things and make an effort to know. So you're not taking whatever you will gain on earth is it must be on your own effort. It must be from your own effort. So when things are not right, don't keep quiet. So when you keep quiet, it's assumed that you are comfortable. So his life is all about what you don't want. You reject it. Then pursue what you want endlessly. Now, I'm not comfortable with where you are right now. So be it. But I'm not comfortable. What you do is that keep thinking. How will I be able to program myself? How will I be able to acquire those knowledge now that will help me in future? I remember those days when I was being trained. I attended so many seminars, trainings, computer trainings, editing, programming. It will surprise you that many years back, I learned programming, hypertext markup language. You see this HTML in our phone na website. Yeah? HTML, hypertext markup language. So that time I programming, creating websites. I'm going to go higher version now. I'm going to go JavaScript. I'm going to go PHP. I'm going to go so many CS5 and everything. I'm going to go so many things. Now, all those things you use. But other that time, we learn how to do MAQ and so many things. So all those things are training. And some of those trainings I went that time really helped me in life. So any opportunity that will help you to learn new things in life, please grab it. Because whatever you learn today, you know one thing about life, one thing I like about learning new things, it will help you in challenging times. Yes. But if you are not learning new things, because learning those things is experience. Learning those things is experience in life. So that is how life is. So what am I saying? In life, whenever things are the way it is, learn new things. It will help you. Thank you. Thank you so much. What can someone do when the person gives birth to another child? Yes, some people normally make terrible mistakes. They can see when things are not moving for you, you make an effort to rewrite the wrong of the past.
Now, ọbụkwa nne na-amụ ụmụ nwa ya mụta dada. Ọtụtụ ndị mmadụ na-eme mistake. Dada is not an evil child. Dada is people that are specially gifted for a purpose. You got that? Yes. Amụtabara dada mana mmụta dada was very happy. Onye na-aghọta. Normally, ebe ọ na m fọdụrụ ana m enyewe ha ego. Those little children. Dada ga-agwa gị nwatara ịmara ọgwụ. Dada ka mmadụ ga the first known dada in the world recorded in Samson. And remember, we get a go that book our Samson. Now we have a book na mgbe nne dị ime ka arrange dapụtara nne wee gwa ya na ọ dị ime na ọ ga-amụ nwa nwoke na-aga esi na nwa wee zọpụta agbụrụ ya. Mana nwa amụọ ya agụba agakwa ya n'isi. Yes, agụba agakwa ya n'isi. Samson nwere ike dị egwu mana o mesịa udo na ya nwere onwe emechara rie mperi wee reveal ọrụ to nwaanyị Palestinian woman ọnụ a na-akpọ Delilah. Reveal onye ebe ike ya agụba wee gaa ya n'isi ike wee daa. Gịnị ka na-ekwu maka ya? Enwere dada enwere mmeri iwe ezi nyamana. Nke mbụ na ọ bụrụ na ịmụta nwa awa ịjụgo onwe gị kere ihe na-abụ na nwa na-eko mkpuchi anya isi within few minutes. You notice na isi ya na-twist again. Have you asked yourself what are those forces? Ka edo the forces ya nwa na-akpaghasị ya isi ahụ. So that one ọ tụrụ n'anya na ọ nwere mystery. Maka na I used to say whatever you don't know is only a mystery to you and not to all. Mgbe ị nwere mụta nwatakịrị notice na ọ na-agba eko mbụ onye isi ahụ ọka elebie ma ọ bụ na-ebesa akwa tụrụ adịbe. Ọ a sign give pay attention na achọrọ ka nwa ka ị na-eko mbụ isi. O gosi na something is there. So sorry, were sọrọ ndị otu ya. And dada, let me warn you, dada is not an evil child. Mana maka ihe na-eriri gị eri ndị ụka wee na-agwa gị na nwa ahụ dada ka ebatara ya onye fụ nwa ọsọ ya ka ebatara ime akpụ nwa isi. Onye gwara na etu o si adị. Ọ bụrụ na ịmụta dada ịrụ ọchịchị na ka ije kpụọ ya isi mana ihe kpatara iji arụ ọchị na-eriri gị eri ihere na-eme gị ndị mmadụ isi na nwa gị wetara asị gị je kpụọ n'isi maka na iwe onye ụka eriri eri kpọrọ ya jee onye ka asị gị je kpụọ n'isi. Ị na-akpụ ihe isi n'uche nke aka gị because of na you think na ọgụ nwa ya ebiri ya ndụ ya. I were maka ihe ndị mmadụ na-ekwu jee kpụọ nwatakịrị isi na-amaghị na ndị otu ya na ndị ihe na-eso nwa ebe ụwa na ha emeghị agree na ọ ga-akpụ isi at that particular time. Usually ndị mmadụ na-eji akpụwa isi nwa ihe mana ihe na-achịkwa ịkọwara n'onwe ndị kpụrụ nke nwa ha isi nwa ha bido yaba ahụ. Ụfọdụ ya emegide etu a afta ka ọ na-afụchara ha ego niile n'ụwa ma nwụrụ. Ọkpara nkwa ahụ si were bịara ya ọnụ. You need all those things. Ọ bụrụ na ịmụta dada ihe ị ga na-emeri ya bụ ịnotis ya ma ọ bụ na mmadụ gwara gị ma ọ gị gwara onwe gị bụrụ onye na-eme pay attention very observant ị ga-enotis na nwa dị very unique. So ibido ọwa ya aka n'isi anyhow ifo bido ya bụ ahụ anyhow. Ibido fụwa ihe gbara ya agbagharị. So ihe ị ga-eme bụ ọ bụrụ na nwa abụ dada adị awata ya n'anya all nature gift. So ọ bụrụ na nwa abụ dada o nwere onye nwanne dị mma bụ dada mana maka ihe na ndị otu ebezi ya ala ụda na ọ na-agbụzi lokọt maka na ọkpụ isi eto nteghana. Ọ bụrụ na otu ihe ara komburu ya isi ya awụ ya ụdị isi na-awụ ya bụ ụdị isi paracetamol na-awụ udo ya na something na-eme okpuru nọ na-eme. So now ihe ọbụla gị na ndị otu kpatara nwere ndị nke enweghị ike ịkpa inweghị ala ahụ ka ekpo onwe ndị ya sị no. So o dipendịrị etu ọbụla ha si mere mana ana m achọ ịgwa gị na forces nọ behind you karịrị gị nwa. So ị chọghị inwe peace you must abide by that rule. So ọ bụrụ na ịmụta dada ihe ị ga-eme one ikwu na ka ndị mmadụ na-emekasị ya aka n'isi mgbe ụfọdụ kpọọ nwa gị dada ịkpọjọrọ ya ofu ofeke n'ụdị na ọwụ pastọ ọ bịa ọ na-ebekasị ya aka na-etekasị ya mmanụ n'isi. Ị na-achọ ka ịgbachuo nwa ọ ya emezikwa ụwa ya. O nwere mmụọ ndị ije na-eso wee bịa ụwa. O nwekwa ndị mmụọ ya eme ka o dee udo na ndụ a mana mgbe ọrụ ị ga-esi ka ije gbachuo ya chuo ya ka kewanye na ndị otu ya mara ya na-achọ ka ime nwa nka mmadụ
hapụ nwa ka ọ mụọ ụwa ya olu oge nwaanyị achọ ka akpụọ ya isi ọ ga-eji aka ya na-adụ aka n'isi ya ịwụrụ onye na-epe attention ịfụ na nwa ebidogodobe aka n'isi ya ije gbaa afa efu ya na ọsịgosi kpụọ ya isi ndị otu ya gwaghị ihe a ga-edekwu ya nwe ndị nwere ike isi n'ọgụ ọcha nwe ndị nwere ike isi gị n'oge ọbụla ndị kwụ ọcha ụfọdụ nwere ike isi na-ewu depends igbuo ya kpụọ ụmụazị emesara aka mana ọ bụrụ na nwa gị erubere oge o ji eji stọp gị kpụọ ya isi ihe ga na-eme ya n'ọnụ imesara aka ịnọ ọnụ ije na mgbede emesara aka I can tell you ọ bụrụ na ịhapụ nwatakịrị onwe ndị na-ebudo dada ha ruo age of maturity onwe ndị na-ebudo age onwe onye nke mma o budo dada ruo 14 years chi na ndị otu ya akpụkọrịtara aja na ya na-akpụọ ya dada ya mgbe emesara aka dị na kpụcha ya dada udele today as we speak a great spiritualist mma even today ha kpụchara isi ya ebedara isi grow as a full-fledged woman now ọ na-ahakwa dada so mana onye a na-agwa somebody tokorunu bi obodo oyibo have many degrees today ọ nọkwa n'ihu ọrịa mana ọ na-ahapụzi dada because dada mechara grow back mana ihe ji wekwu ya ada 14 years o mere onwe ike wee nwee ike jee acquire all the academic knowledge na ochie atago na n'ochie baba dada grow back gịnị ka m na-ekwu maka ya hapụ onye anwa isi na ka ije kpụọ ya isi especially ọtụtụ ọnụ na-emekarịcha awụ niile nwere ike kpọjere ofu pastọ ofu ofe ọ na-ebikasị ya aka n'isi ihe ọ na-achọ ka ọ gbatuo ka ọ ka gịnị mee nwatakịrị ịchọ ka ị napụ ya ụmụ mmụọ onye na-eso ya bịa ụwa ka ị gbachuo ya ya onye mesịkwa ụwa ya ka ị chọrọ ime nka nka mma so onye na-ekwu ogwu ọ bụrụ na ị mụtara na-emesara aka iji n'aka gị sị gị kpọjere ọ bụrụ na for any reason na-achọrọ ka a kpụọ ya isi afta ka a gbasara afa emesara aka dị ya gị bụ nna ya yes gị bụ nna ya imewuli ya ofe gaa anyị na-eji akpọta asị pastọ gị akara gị gị bụ nna ya jiri aka ya ụgwọ nna mmadụ agba isi jiri aka gị tinye rezọ n'isi ma ọ bụ sizọs n'isi ụgwọ n'ọwa line ka igburu kpụcheziere ebe ma kpụchezie ọfụma ọma mma udo dị mana gị nwa nna ya ya etigoro rezọ n'isi gosiri na n'ijo ga-apụrụ ọ bụrụ na ị na-eme nke ọ ya adịrị gị mma mana ị ga-adịkwa ese isi ọ n'orugo oge achọkwa akpụọ ya isi ijekwa na akpụ ya isi bezọ na nebọ gị na-asị kụziere nwa isi asị ifu na nwa gị bụ alụ. Thank you so much. What do one do when he or she commits abominable act? Yes, ọ bụrụ na the one like the end of people na etizi aka na abominable act like nwanne na nwanne idine ma nwoke na nwoke idine ma nwaanyị na nwaanyị idine ma ọ bụ itinye aka n'ịkwafọ ọbara dị iche iche ọ bụrụ na ana ma ọ bụ na ịwụ nwaanyị nọ na n'oji mana ị na-esi na pila pipos ị na-ahapụta idekwu nwoke ọzọ ịya akwụ alụ ị nwere ike sị na ana ịma akwụja gbalụ emecha onye be nsogbu agbacha egwu ọ na-anụ ọ nwere two life story mere one family mgbe nwa ya nwaanyị a dị 16 years ka nna mụrụ nwa ya na nwa ya na-awa eje ugbo o wee je define nwa ya wee je di na nwa ya break nwa ya beji so mgbe ihe a bịara na-eme then megide ọ na-aghọrị nwa ya na-asị na-akọ ka ọ gwuo nwa ya na ụdị na ọ bụrụ na onye nwa bụ nna ya na-eme ya na ọ bụrụ ihe ọjọọ mana onye ọzọ ma ọ bụrụ mmehie so finally to cut the whole story short o mechara tụwa nwa ya ime tụwachazie nwa ya ime mesịa nwa ahụ anyway after nwa ya nwụrụ ọtọmọtọzi ihe a megidezi ya tii n'oge ọbata na ss wee dị ime finally mụọ nwa mechaa nwa nwụọ mana mgbe nwa a nwụrụ the family the mom mechara malụ mgbe ọ dị ime ka a jụbaziri finally o reveal n'ọpịa so the family mgbe ya the man and the daughter decide to conceal it ya ka mmadụ ghara ịma as in he kpọrọ reveal na not the father onye committed the abominable act then ka ha conceal ya then emesịa ihe ememe na family a then mgbe ahụ ihe na-eme nne ha achọkwana ka ha je kwụọ alụ so remorseful o mesikwara ihe na mpụ ya kwụsị imekọ mana alụ nke e mere ma akpụrụ ya nsogbu mgbe mechaa dị woman wee daa na ezigbote ọya bụrụ oge kwụsị ikwu okwu ịma na afọ ụlọ ekwu na-egbu okenye
So onye nwa na onwe ya bụ the third party fụrụ chọpụtara ihe na-emenụ refuse to talk. Ọnyacha ahụ nke nwụ emesịa ndị man na onwe emesịa ya makwa arụ nke after ka strange thing mechara na the compound, ndị mmadụ na-agba n'aka na-arụ ọhịa awụkwa arụ bara ụka kwara ihe a mere. Mesịa ajegbuo the plantain, ebutaje the plantain ahụ che na alụ akwụsị nke bụ alụ dị mmanụ gwa yaba ahụ ya wụdo ahụ ya edukwa ahụ nwụọ. Betie fuzie poverty, family ahụ ụmụ ya ndị nwoke ndị na-emebe ọfụma onye ọbụla business crumble. So ha nọ n'onwe ha na-ajụkere ihe na-eme. So onye mazi living person mazi ihe mara ihe merenụ bụ nke nwaanyị anwa ya na mpịa ebe ya bụ ife. O mesikwalụ nka pịa nwụsịrị, o mesikwala n'odi ahụ ọ nụrụ ọ mụtara nwa. Ọ na-ajụzi kere ihe ya ga-eme. Nwere ihe ọbụla ya ga-eme na-abụrụ ije bidokwa n'isi kwụwa alụ, mana ọ bụrụ na ndị a kwupụtara ihe ọjọọ ha mere mgbe anwa mee ihe ha kwesịrị ime, yọọ for forgiveness, gwakwa mkpa na ha mee ma ọzọ, ha nwere ike imere onwe ha. Mana onwe ndị nwere ike idecide ya ka ha nwụọ ọnwụ ifere, kama ha ya agba ọsọ ifere ka ha nwụọ ọnwụ ifere, anaghị ọnwụ kachikwanụ ntị wee gbuo fa. So ya nna-achị kụwara gị bụ ọgwa ndị na-emecha abominable act mụtakwa nwa, mana ị mara ọ bụrụ ụbọchị ụkwa dara ka ọ na-ele. Etu o si eme onye a nwere ike ọ bụrụ etu o si eme onye nwere ike ịmụta nwa, mana emụcha nwa ahụ alụ ahụ ụmụazị emekwa alụ a n'ihu gị. Enwere ike ọ bụrụ n'ụwa mgbede ka ị ga-ata ahụfụ alụ ahụ imekwa. So ịgbakwara nkịtị asịrị ọ ga-asị na ọgbọ alụ n'ala Igbo mee the needful. Thank you. Thank you so much. Before we go, advice for married women. Okay, my advice to married women is that if you are married, please remain married. Yes. And ma achịkwa ịma na ndị ọga the driver n'aka. Gị nwa bụ onye nne, bụ onye na-esi nri na-enye di na-anụghị anụ, ndụ ya dị gị n'aka. Inye ya ajọ nri dị gị n'aka. Mgbe ọbụla ịbụ nwaanyị a na-anụ anụ kwụrụ na-agba n'ilo, ịbatakwa isiere di gị nri, ihe ị na-enye dị mmadụ bụ ajọ nri, poison ka ị na-enye ya. Ụzọ ihe na-abụghị eme either na the man dara n'ọya maka poison ị na-enye, ọ na poison ị na-enye the crumble business a source of income ya. Mgbe ahụ ịchọwaghị ihe na-eme. So ọ bụrụ na ihe na-agba n'iro, wepụ aka enwe n'ofe before ọ aka mmadụ. Ọ bụrụ na imegbu ya eme, ị ya akwụkwọ alụ dịka ọdịnala Igbo sikwu. Ọ bụrụ for any reason na ụdị mana di gị anwa ịdịrọ satisfy with di gị, ị nwere option ị nwere is either na decide to back out from the marriage is allowed n'ọdịnala Igbo. Na I will not marry again abụrụ a crime. So ọ nwere ike decide na ịchọrọ si, mana as long as you remain na that marriage, ịma na-asa akpụ na ala abacha anya. As long as you remain na the marriage, ịma na-asị na remain na the marriage, a na-akụrụ gị aka ịnụ na marriage, mana ị na-esi n'azụ na-eme nke ọzọ, ọ ma enyere gị aka. Enwee any serious reason na di gị needed assistance, ọ ga-adị officially done. Di gị ga-agba maka ya nye approval. After we nye approval, ihe ị na-eme ewe ọtọ nọ na nkwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a, inwekwa ike send a message. Thank you. All right, viewers all over the world, we have come to an end on today's edition of Question and Answer. If you have any question based on today's teaching, kindly drop it on the comment section or DM Ogbuefi Eze-Ana with the WhatsApp number showing on your screen. Ogbuefi, thank you so much for coming around today. Thank you. We really appreciate. Any short prayers for us before we go? Yeah, viewers all over the world, ndị na-eso ele anyị n'oge awa nke eziokwu, ndị na-emetụ aka na share button, friends of the temple and children of the temple, asị nke ọma kamel ụnụ, asị m na akakaka ya mụ na jija ya mụ, asị m unu ga-ejere obodo na unu ga-anara obodo, asị m ihe ọma dị na ga-adara na ikwu, asị m na onye na-achụ unu ga-ada, onye checha ihe ọjọọ ya eme ụnụ ya ma onwe gara asị m asị n'ilo na asị na-egbu anọ ụfọdụ ogbe nwere mkpochi n'ụlọ anyị ebuju n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ise Ya gazie inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbara gị afa miri emi, sendelu message na WhatsApp 08138243871 ma ọ bụ 08057837672. Ọ bụrụ na eso na-esi n'Eziokwu TV or YouTube, gaa ya na screen gị, ị ga-afụ nọmbas ndị akpọrọ, send ya message ka
ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. A sị m na ọ bụrụ na ọnwa egburu oji eji wee chụọ aja emechaa na ọ ya eburu ome. Udo dịrị unu. Viewers all over the world, thanks for joining us in today's program. Enjoy the rest of your day. Ezeana.